Otu dini Jesu. Tata bụ ụka nke isii n'oge mbilite n'ọnwụ Kristi. Afọ nke abụọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maas tata. Na aja nke maas tata, Evelyn Mba Oje na-enye Chineke ekene na-ayọ ngọzi ya, amara ya na odudu ya n'isi mama ya Helen Mba Oje, onye nke na-eme mmemme ọgụ arọ ịnọ o ji wepụta ụwa nke 80th birthday. Reginald Ifeyi Nweze na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche, na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Caroline Okeke, na-ayọ ka Chineke na-abawanye arụ ike na ndụ ya. Chukwudi Victor Paul na Ijeọma Anastasieta Ejiogu na-enyekwa Chineke ekene nke ka nke oge ugbu a ha na-akpọbata nwa ha n'ụlọ ụka Mma Mirabel Paul, na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi nwata anụnwa na n'isi ezinụlọ ha. Paul ezinụlọ amụchie na-ayọ ngọzi Chineke na amara ya ka ọ na-agọzikwa ezinụlọ ya nke ka nke n'isi nwa ha Ezira Ọmọle, na n'oge adịghị anya ka o were ụkwụrụ na-abụ kwụrụ chem were na-emekwa ka ụmụaka ibie. Reginald Eze na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene n'isi Ifeyi Nwa Eze, onye nke na-eleta mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ya. Peter Okoye na-enyekwa Chineke ekene, na-ayọkwa amara Chineke na odudu ya n'isi ndị niile nwụrụ n'ezinụlọ ha, na-ayọkwa amara Chineke n'isi ndị niile nwụrụ anwụ. Ifeanyi Echeta n'ezinụlọ ya na-enyekwa Chineke ekene n'isi Anayo Chukwu Echeta, onye nke na-elote ọgụ arọ 18 80th birthday o ji wepụta ụwa nke a, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ihe na-edu ya na ndụ ya. Ezinụlọ Ọgamaka na-asịkwa happy birthday, na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi Anayo Emechete na Obinna Ọkwara Junior. Tony na Ịma Ikebodo na-ayọ maka mkpụrụ obi ụkọchukwu Wincheslus Ọfọjebe, onye nke nwụrụ na Mọnde anụwa gara aga. Ezinụlọ Ụfọndụ na Ọkọlue na-ayọkwa maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Patrick na Pauline Arịrịguzo na-ayọkwa maka mkpụrụ obi Elizabeth Ụlọmma Osuagwu. Chris na Chizoba Eje na-ayọkwa maka mkpụrụ obi ụkọchukwu Wincephlos Ọfọjebe. Ijeọma Nwosu na-ayọkwa maka mkpụrụ obi Lydia Jordan. Ezinụlọ Ụfọndụ na Ọkọlue na-ayọkwa maka mkpụrụ obi Wincheslus ụkọchukwu Wincheslus Ọfọjebe.
Sista Perpetua Ada Ezekwe na yoko maka mkpụrụ obi nwanne ya nwoke Maria Nzekwe. Ezinụlọ Ọgamaka na yoko maka mkpụrụ obi ụkọchukwu Wincheslus Ọfọjebe. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ. Ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maazị Tata bụ ụkọchukwu anyị Jude Mobi. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tinyekọta ọnụ na ukwe. Ezinụlọ amụchie na yọkọ maka mkpụrụ obi ụkọchukwu Wincheslus Ọfọjebe. Onye nwanyị mebere, Kristi mebere, onye nwanyị mebere. Dịka dike niile dị ebi ebi, a na-ekele maka ezinụlọ ndị kutere nwa ọkụ ga-efe n'ime nzukọ n'ụbọchị tata. A na-eke isi n'aka nzukọ gọzie n'ọhapụ ntakịrị nke kutere gị gọzikwasị ndị na nna n'ikwu na ibe. Dịka nwatakịrị nọ mkpọrọ nwa amara gị ga-edu ụbọchị ndị ya niile rụkwasị nwa gị wetara ndị na nna akpali n'obi aṅụrị. Gọzikwasị ndị nne na n'ikwu na ibe ewere nweta dị ezu ọmụmụ ọfụma. Gọzikwasị anyị niile bụ ụkwụ n'ife ndị nọ n'ụbọchị tata wee na-agba aka ebe bakịrị ka a na-enye gị. Mgbe anyị ụwa ga-akwụchazie ka anyị chọrọ ike irute n'aṅụrị nke ndị ebi ebi site na Kristo onye nwe anyị. Ka Chukwu ike na-egọzi ụmụnna na nwa na mmụọ nsọ. Onye nwanyị nọnye n'ụlọ ụmụnna ka anyị gbado onwe anyị nke ọma maka nnukwu mmehie Eucharistia site n'ikwupụta njọ anyị.
onye bịara n'ụwa ịzọpụta ndị nọwale n'ụwa onye nwe anyị mee ebere onye bịara n'ụwa ịzọpụta ndị ome njọ Kristi mee ebere onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ onye nwe anyị mee ebere ka Chineke jikere na-emere anyị ebere gbaghara anyị ndị anyị duru anyị na ndụ ebe ebe Otito dịrị Chineke n'elu kacha elu Chineke pụrụ ime ihe niile nye anyị obi ụtọ n'oge adị nsọ mgbe anyị na-eme emume iji sọpụrụ ndị nwere anyị ndị si n'ọnwụ bilite. Biko mee ka emume ncheta mbilite n'ọnwụ nke anyị na-eme kwa afọ mịtara mkpụrụ na ndụ anyị niile site na ndị nwere anyị Jesu Kristi nwa gị onye na-adị ndụ na-achị ịdịkọta nke mmụọ nsọ Chukwu n'ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Mgbe Pita batara, Cornelius zutere ya
daa n'ụkwụ ya wee kpọrọ isi ya. Ma Pita kwere ya sị ya, bilie, abụ m mmadụ dịka gị. Pita wee bido okwu Chukwu ya sị, ugbu a ka m na-aghọta n'eziokwu na Chineke abụghị onye na-asọ mmadụ anya, kama na mba ọbụla onye na-atụ egwu ya nke na-arụkwa ọrụ ezi omume ka ọ na-anara nke ọma. Pita ka bụ okwu n'ọnụ mgbe Mmụọ Nsọ dakwasịrị ndị niile nụrụ okwu Chukwu ya. E nwere ndị Juu kwere na Kristi sokwa na agbụrụ ndị ebiri ugwu nọ n'ebe ahụ. Ha na Pita soro si na Jopa bịa n'ebe ahụ. Ọ tụrụ ha n'anya nke ukwuu ịhụ na Chineke wụsara onyinye nke Mmụọ Nsọ ya ọbụna n'isi ndị mba ọzọ, n'ihi na ha na-anụ ka ndị mba ọzọ ahụ na-ekwu n'asụsụ ọzọ dị iche iche na-eto ịdị ebube Chineke. Pita gwara sị, ndị a anatala Mmụọ Nsọ otu anyị natara. Mmadụ efu ọ pụrụ igbochi iji mmiri mee ha mmiri Chukwu. Mba, o wee nye ike ka emee ha mmiri Chukwu n'aha Jesu Kristi. Emesịa, ha rịọrọ Pita ka o binyere ha n'ụbọchị ole na ole. Okwu nke Usebụ. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza, onye nwe anyị emeela ka mba niile hụ ike nzọpụta ya. Onye nwe anyị emeela ka mba niile hụ ike nzọpụta ya. Onye nwe anyị emeela ka mba niile hụ ike nzọpụta ya. Kweere onye nwe anyị ukwu ọhụrụ, n'ihi na ọ rụọla ọrụ ebube. Aka nri ya dị ọsọ ewetarala anyị nzọpụta. Nzọpụta onye nwe anyị emeela ka mba niile hụ ike nzọpụta ya. Onye nwe anyị emeela ka amata nzọpụta ya. O meela ka anyị ụmụ mba dị ibe nkwụmọtọ ya. O chetala obi ebere na ikwesị ntụkwasị obi nke o mere maka ụlọ Izrel. Ike nzọpụta ya onye nwe anyị emeela ka mba niile hụ ike nzọpụta ya. Akụkụ ụwa niile ahụ na nzọpụta nke Chineke anyị. Ụwa niile were na onye nwe anyị ukwu aṅụrị, gụọ na egwu, kwebe ukwe otuto. Onye nwe anyị emeela ka anyị nzọpụta
ihe ọgụ e wetara n'akwụkwọ ozi mbụ nke Jọn dị nsọ dere. Ndị m hụrụ n'anya, ka anyị hụrịta nụ ibe anyị n'anya, n'ihi na ịhụnanya si na Chineke pụta. Onye ọbụla nwere ịhụnanya bụ nwa Chineke, ọ makwara Chineke. Onye na-adịghị ahụ n'anya amaghị Chineke, n'ihi na Chineke bụ ịhụnanya. Otu a ka Chineke si gosi ịhụnanya ya n'ebe anyị nọ. O zitere nwa ọ mụrụ naanị ya n'ụwa ka anyị wee dị ndụ site n'aka ya. Otu a ka ịhụnanya ahụ dị. Ọ bụghị na anyị hụrụ Chineke n'anya, kama na Chineke hụrụ anyị n'anya wee zite nwa ya ka ọ bụrụ ihe ịjụrụ ya obi maka mmehie anyị. Okwu ngosi bụ ụwa. Amen. Hallelujah. Amen. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Onye ọbụla hụrụ m n'anya ga-ejisi ike n'okwu m ike. Nna m ga-ahụ ya n'anya. Anyị ga-abịakwute ya. Amen. Hallelujah. Amen. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara ụmụazụ ya sị, otu nna m si hụ m n'anya ka m si hụ unu n'anya, nọgidenụ n'ime ịhụnanya m. Ọ bụrụ na unu edebe iwu m, unu ga-anọgide n'ime ịhụnanya m, dịka m si edebe iwu nke nna m wee nọgide n'ịhụnanya ya. Agwara m unu ihe ndị a ka ọṅụ m wee zuo oke n'ime ụlọ, na ka ọṅụ ụlọ wee zuo oke. Nke a bụ ihe m nyere ụnụ n'iwu, ka ụnụ hụrịta ibe ụnụ n'anya dịka m onwe m si wee hụ ụnụ n'anya. Ọ dịghị onye ọbụla nwere ịhụnanya nke karịrị nke a, na mmadụ ga-atụfu ndụ ya n'ihi ndị enyi ya. Unu bụ ndị enyi m ma ọ bụrụ na unu debe iwu m nyere unu. Anaghị m abụ unu ndị ohu ọzọ, n'ihi na ohu adịghị ama ihe onye nwe ya na-eme,
kama ana m akpọzi unu ndị enyi m n'ihi na agwala m unu ihe niile m hụrụ niile m nụrụ n'olu nna m. Ọ bụghị unu họpụtara m kama ọ bụ họpụtara unu wepụtakwa unu iche ka unu wee jee mịa ọtụtụ mkpụrụ ka mkpụrụ unu wee dị gawa. Nke a ga-eme ka nna m nye unu ihe ọbụla unu rịọrọ ya n'aha m. Lee ihe m na-enye unu iwu, hụrịtanụ ibe unu n'anya. Ozi ọma nke o si bụrụ ụwa. Ndị na Kristi anyị agbakọ n'ọzọ n'obi anyị ebe nụma n'ụka nke tata. Hụrịtanụ ibe unu n'anya. Oziọma na-agwa anyị ihe ọgụ nke abụọ kwụgbasị ndị hụrụ n'anya ka anyị hụrịtanụ ibe anyị n'anya, n'ihi na ịhụnanya si na Chineke wee pụta. Ihe ọgụ nke mbụ Pita ji asọ wee kwụsị, ugbu a ka m na-aghọta n'eziokwu na Chineke abụghị onye na-asọ mmadụ anya, kama na mba ọbụla onye ọbụla na-atụ egwu ya, nke na-alụkwa ọrụ ezi omume, ka ọ na-anala nke ọma. Isiokwu anyị wee bụrụ onye na-atụ egwu nke Chineke na onye na-arụ ọrụ ezi omume, onye na-asọpụrụ Chineke. Agara ana m eche na ọ bụ ime ihe maka Chineke, ịsọpụrụ Chineke, ite egwu nke Chineke ga-enyere onye na-anyị aka maka iwu ịfụnanya n'ụwa enyere anyị. Ọ ka anyị ga-asụ na be anyị sị na ọ bụ maka Chineke ka m mepụrụ Chineke. Ọ bụ ihe anyị na-ekwu, maka na ilebe mmadụ anya ịmara nsogbu ga-adị. Amen. Maka ihi gịnị? Mmadụ na-agha agha, mmadụ na-agharịpụ. Ịbụ Chineke, ịbụghị mmadụ. Okwu gị niile bụ eziokwu. Imepụrụ Chineke bụ ihe na-echenyere anyị nnukwu aka n'ịga n'ihu ime imepụta iwu ịfụnanya n'ụwa enyere anyị, maka na ọ bụ iwu ịfụnanya jikọrọ iwu niile. So ịtụ egwu nke Chineke, agwọsọsọ anyị n'akwụkwọ nke Proverb na ịtụ egwu Chineke bụ mmalite gịnị? Amamihe. The fear of God is the beginning of wisdom. Ịtụ egwu nke Chineke bụ ya bụ mmalite nke amamihe. Akwụsịsịkwa anyị na ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Isi ulu a na-enweta n'ịtụ egwu nke Chineke. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Ngọzi basisi ya onyebezie gị mana a na-ekwuwe ya mgbe a na-agba akwụkwọ maọbụ ihe aka ga-ekọtara ka ị ga-eri. Aṅụrị na agamnihu ga-abụ nke gị, ka ịhụkwa agamnihu nke Jerusalem dịkwa ndụ ụmụ ụmụ gị. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu,
na-eso ụzọ ya. Ihe anụ abụrụ uru akwụkwọ nsọ gwara anyị maka ndị na-atụrụ Chineke egwu na-eso ụzọ ya. Ọ ya ka Pita ji asọpụta na ihe ọgụ nke mbụ maka na ndị ụka mbụ che na ebe Jesu bịara n'obodo ha na ala ha na ọbịbịa Jesu bụ maka sọnsọ ha ka ha na-eche. Mana Pita wee chọpụta n'ụbọchị taa ihe ọgụ nke mbụ na Chineke bụ maka mmadụ niile, asụsụ ọbụla, agbụrụ ọbụla, kama na ọ bụ onye na-atụ egwu nke Chineke na-aṅa ntị n'okwu ya ka Chineke na-anara nke ọma. Ajụ ọzọ wee bụrụ, kedu ka anyị si amụta ịtụ egwu nke Chineke? Anyị na-eyi anyị fụ na ndị ụsọ Igbo si na charity begins at home. A na-ebido n'ụmụaka. Maka na anyị na-ekwu n'olu anyị sị na anaghị amụ aka ebe na nka. Ọtụtụ n'ime anyị deba ndị nne na nna anyị maka anyị si wee bido n'ebe anyị si wee pụta. Ka ndị nne na nna anyị si wee ịma na ofu ịgbọrọgbụrụ bụ anyị nwere dịka ụmụafọ Igbo, dịka ndị Igbo bụ okwukwe anyị nwere. Okwukwe anyị nwere na nzukọ nsọ Katọlik na ụka Kristi ndị ọzọ ga. Kala oge ụfọdụ anyị amaghị advantage anyị nwere. So ndị nne na nna anyị jụrụ anyị n'okwukwe ihe na-edebe anyị mgbe anyị na-etowu gbasara okwukwe. A ga-eje pụrụ glosari, jee first communion, jee ebere nka anyị wee were okwukwe wee too, jee ịsa masị ya, jee Mary League na site dị iche iche, Sacred Heart, Divine Mercy, anyị na-eje wee na-eto n'okwukwe. So ọ bụ na ụmụaka mgbe ebe ekpere dị ya n'ụlọ family prayer, ọ bụ etu maka esi azụ mmadụ n'okwukwe wee jee ụka ya bọsị ụka, jee ya n'oge. Ọ bụrụ nke a na o nwere ndị na-ahụ ịpụ ọkịta n'ilo, enwere ndị na-eche mgbe ọ ga-abịa ụka bụ enyocha onyinye. Amen. O nwere ike ọ bụrụ na ego ya atụ n'onyinye ka ọ na-eme gịnị, ka ọ na-ada ọchị. Ọrụ Chukwu dịrị mụ na gị, ihe siri ike biko inye Chukwu ọrụ ya. Oge mara ha akụ ka e nwere ike nọ n'ile afọ m ndị na-abịa ụka oge echegara onyinye na-asị uche m enwere ike ọ bụrụ obere ego ọ ya atụ ihe na chọọchị ka ọ na-adị ize anyway. So anyị o nwere ike ọ na-abịa ya ọkpọrọ ụmụaka wee na-abịa, ọka nyere nsogbu. Ọkpọrọ ụmụaka ya wee na-abịa ụka mbụ ka na-achị gbasa, ụmụaka ga na-ekwu n'uche ha sị ọ ga-abịa bata ọbụla chọọchị mgbe na ha bịa late. Okay, anyị welile anyị gụọ eze anyị ọnụ, oge na-agbakwasị na nne na nna m na ha ihe ha si etu eje ọ gaghị agwa gị ma ọ na-ebido n'oge. So ejebe ụka eje ya n'oge. Ebe baptizim ụnyaa, ụmụaka ịba ka ebe baptizim, ndị na-agwa ndị na nna agba ọfụ mgbe ọ dị izute ụmụaka n'okwukwe. Oge baptizim wee mee, oge nnata olili izizi wee mee gịnị, eje katikizim nnata olili. Oge confirmation ruo eje ya ihe arụ etu esi azụ mmadụ n'okwukwe. Ijee ya n'oge mgbe nwatakịrị kwesịrị ije. Ọ bụrụ mgbe ọ ya arụ ọnọdụzi ebe a na-agụ ya ọfụma mkpa ya maọbụzi nne ma ọ bụ nna ndị na-agụ akwụkwọ na katikizim na ya eto ha go nlecha anya ọfụ eji ndị nọ ya ndị ha nọ na klaasị bikọs na parents eme gịnị agwataghị ya n'oge. Isi ịtụ egwu nke Chineke
dị mkpa nnukwu maka na ọ ga-enyere ụwa aka site okike Chineke ga-eweta mmadụ ịsọpụrụ ibe ya n'agbanyeghị na oge ugbu a ndị mmadụ na-agba mbọ iwepụ Chineke n'ihe ọbụla asịrị mba separation of church and state nke a ụfọdụ ụlọ akwụkwọ anyị ebe ebere anyị ekwukwa ihe ọ na-gbasara Chineke mana anyị mana ọkọsị ndị asọ gwara anyị na Chineke kere anyị n'oyiyi ya na obi anyị agaghị ezu ike ọtụtụ ome gịnị ozuo ike n'ime nke Chineke akwụkwọ kwuru ya we are created in the image and likeness of God ekele anyị n'oyiyi nke Chineke ya maka ite okwu nke Chineke ji wee dị mkpachisie ike so ọ bụ ya nwa bụ okwu anyị na-atọgburu onwe anyị n'ụbọchị taa ka anyị jisi ike na ohere nwa anyị nwelu n'obi anyị nwa obi ndị Igbo Katọlik na ndị ọzọ na-abịa nọnyere anyị dịka ụmụnne ohere nwa enyere anyị anyị wee nọdụ na-azụlite ụmụ anyị na-eto eto na-egosi ha omenala anyị ka anyị si emerechi anyị na ka anyị si eme ihe dị iche iche ụbọchị ụka na-abịa kịta abụ ụka nne ọbụ eziokwu agbakọkwa ọnụ ndị mmadụ eju wee na-eme gịnị wee na-egosi etu anyị si eme ndị na-eto eto a na-amụta ndị ga-anọchi anya anyị wee bụrụ ihe magburu onwe ya site ka anyị jisie ike ị na-eme ihe maka ibi Chineke maka nzọpụta nke mmadụ enwe anyị nọ nyere ụnụ ekwe m n'otu Chineke
ebele ka anyị bụ ndị kwelụnụ ilu egwu nke Chineke bụ mmalite amamihe nwa ka anyị ọsọla Chineke mba anyị dị iche iche. Na ntị gị n'ala zamụ Chineke tọọ ntị gị n'ala zamụ ekpere onye njọ ka mbụ ogbenye ka mbụ n'ụwa na tọọ ntị gị n'ala zamụ zamụ zanụma maka ndị na-achọ okwukwe n'ụwa jupụtara n'ọgba aghara ka ha na-ezute Jesu na ndụ onye ọbụla sọ na uju onye ọbụla si n'otu nzukọ Kristi. ndị njọ ka ibu ogbenye ka ibu n'ụwa ebube tọọ ntị gị n'ala zamụ zanyo Ozanama onye njọ ka mbụ ogbenye ka mbụ n'ụwa na-atọ ntị gị ala zamụ. Ka mba niile dị iche iche na-arụkọ ọrụ ọnụ iwepụta atụmatụ iji obi ebere na-anabata ndị ọbịa. Ndị njọ ka ibu ogbenye ka ibu n'ụwa ebube tọọ ntị gị n'ala zanyo zanyo Ozanama ogbenye ka mbụ n'ụwa maka ndị niile ọrịa ha metụtara isi na uche ha ka ha na-enweta nkasi obi site n'ịhụnanya Kristi. aka na-agwọ ọrịa n'iru gị ka anyị nọzọ n'anya ekpere ka anyị dị mma papa zanụ ntị gị n'ala gwa anyị ọha ọgbọnọ ọrịa ndị njọ ka anyị bụ ogbenye ka anyị bụ n'ụwa na-atọ ntị gị n'ala zanyo maka ndị na-achọ nwa na ndị nwa ha furu efu ndị niile agụụ na ekpere ha n'ebe ụmụ nọ na-emezubeghị ka Chineke cheta ha ma mee ka ha chọta amara na udo n'ime Kristi. na-atọ ntị gị n'ala dọrọ nwa Jizọs onye na-enye nwa onye njọ ka ibu ogbenye ka ibu n'ụwa na-atọ ntị gị n'ala taịmụ maka anyị niile na-ezukọta n'ebe a ka anyị na-ahụ ihu Jesu ime ikpe anyị. na-atọ ntị gị n'ala cheta anyị eze na-atọ ntị gị n'ala za anyị Chineke tọọ ntị gị n'ala za anyị ekpere ndị njọ ka ibu ogbenye ka ibu n'ụwa na-atọ ntị gị n'ala za anyị maka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ ọkachasị ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị site n'arịrịọ gị na anyị dị nsọ Virgin Mary nweta ndụ ebighị nyenụ ha ezumike ebebe papa obi ebere nna m eze tọọ ntị gị n'ala zanyo zanyo Ozananya
obi ka anyị gbasara Chineke mba anyị nke ọzọga n'okpuru ofu. Chineke biko mere anyị ebere ụlọ ahịhịa anyị site na Kristi Onyenwe anyị. In 54, Catholic Hymn Book 54.
ewo kele ya kele nu Chineke ja ya mma o kele ya nya ya kele nu Chineke ja ya mma o kele ya kele makara no mamu ya bịa kele Chineke o kele ya kele makara no mamu ya bịa kele Chineke o kele ya ja ya mma kele ya o kele ya ewo kele ya ja ya ewo kele ya Madata nọrọ ekele omemma Madata nọrọ ekele izuru keme Madata ribe ekele mo onye na-abịa ọzọ Madata nọrọ ekele izuru keme Mama, Madata ribe ekele mo onye bi n'igwe Madata nọrọ ekele izuru keme Madata ribe ekele mo onye bi n'igwe Madata nọrọ ekele izuru keme omemma Madata nọrọ ekele o kwesịrị Chineke o kwesịrị ka nye ya ekele ọma o kwesịrị ka nye ya ekele ọma nwanne m nyenụ ya nwanne m nyenụ ya kenụ ya nwanne m nyenụ ya obiko nye ya ekele ọma obiko nye ya ekele ọma nyenụ ya obiko nye ya ekele ọma nyenụ ya okpere ọma nyenụ ya o kwesịrị Chineke nna o kwesịrị ka nye ya ekele ọma o kwesịrị Chineke nna m o kwesịrị gị o kwesịrị ka nye ya ekele ọma nwanne m nyenụ ya obiko nye ya ekele ọma nyenụ ya obiko nye ya ekele ọma nyenụ ya mmadụ niile na-asị ebube Chineke mara mma mmadụ niile na-asị ebube Chineke mara mma Chineke mara mma mmadụ niile na-asị ebube Chineke mara mma mmadụ niile na-asị ebube Chineke na mara mma ewo mmadụ niile na-asị ebube Chineke mara mma ebube Chineke mara mma
mmadụ niile na-asị na ebube Chineke ma mmadụ niile na-asị ebube Chineke mara mma mmadụ niile na-asị ebube Chineke mara mma ọ mara mma Chineke na mara mma ewo mmadụ niile na-asị ebube Chineke mara mma mara mma elu ụwa gị dị mma dị njọ Ọbara ụmụnna m gaji anyị na-achọ obu ihe ga-amasị Chukwu na ihe niile ịghara nọ. Onye nwe anyị ịkpọla anyị ka anyị bụrụ ndị na-eso gị ịsachapụrụ anyị mmehie anyị niile biko nara ahịhịa na onyinye anyị na-ehụnyere gị mee ka anyị kwesị ịnata ihe ọgbụgba ndụ nke nnukwu ịhụnanya gị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị ga-anụdị nwanne Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile ohosebụrụ ụwa ma ọ kacha mba n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe ejiri chụọ aja. Ya bụ ezigbo nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-etebube gị oge niile n'ukwe na-asị
Onye bịara tupu edu ya n'ọnwụ o ji aka ya wee na-alụ wee achịcha na-ekele n'otito ya waa ya nye ya ụmụazụ ya sị daranụ m ka rie eli unu niile ka bụ ahụ ka a ga-edu ndị na-arụ ụlọ etu awakozi mgbasha ndị anya siri bụ iko mmanya kaba ekele n'otito ndị ụmụazụ ya sị naranụ m nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile wekwa alụ njọ n'ebe nke a na-echeta nke ya ka anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a n'ala nke ọnwụ na-ebido n'ọnwụ nke nwa gị anyị na-ebeghachi nke ndụ na iko gị nzọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ndị iru gị na-efe gị anyị ji ume a na-ayọ ka anyị bụrụ ndị na-anata arụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ na cheta nzukọ gị zuru ụwa niile mee ịhụnanya gị jupụta ya gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Hose na ndị ofe ọka gị niile cheta akpọkpụ nna anyị ndị ji okwukwe wee gaa ezumike nke ọnwụ ma ọ bata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị wee soro meji mmadụ dị ngọzi nke Chukwu gosipụta nsọ ndị ya ndị apọstụl ndị uche niile nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa nke a wepụta ndụ ebe ebe ka anyị sokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya edekwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụ ụwa niile. Haleluya. Hallelujah. Hallelujah. Amen. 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 Kung makaya wala pala no, ilang kahit sila niya, wala ko gusto na. Zọpụtani anyị na ya ose bụ ụwa na-ajị ihe niile were ebere nye udo n'oge nke anyị siri nye aka ebere gị ka zọpụta anyị na nje oge niile anyị wee gbanarị nsogbu niile were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi.
Nwaanyị Jesu Kristo nwata apọstụl gị udo ka m na-ahapụrụ udo nke m ka m na-enye ụlọ edebere anyị na njọ anyị kama lekwasị anya na okwukwe Jesu zukọ gị nye ya udo na ịdịkọla otu mgbe niile uche gị siri chọọ kemgbe gị na-achị emebe udo ngosi bụ ụwa dịrị unu mgbe niile. Anyị rịta n'onwe anyị ekele nke udo. Atụrụ gị Chukwu na-ekpesapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụrụ ya bụ oriri nke nwa atụrụ Chineke ka ha nwebara Kristi chekwaba anyị na ndụ ebe.
233. One, 241. 41.
anyị arịrịọ Chineke pụrụ ime ihe niile na-adị ebighị ebi ịkwadola anyị maka ndụ ebighị ebi n'ime mbilite n'ọnwụ nke Kristi. Biko mụbaa n'ime anyị mkpụrụ ọgbụgba ndụ nke mbilite n'ọnwụ Kristi, butekwa n'ime obi anyị ike sitere na nri nzọpụta nke a anyị natara site na Kristi Onyenwe anyị. Kita ndị ọcha ga-agagharị anyị nwere second collection. Ha ga-agagharị, ha ga-eke envelopes. Second collection. Ọ bụrụ na ndị adịghị nkwadobe maka ya tata, nwere ike were envelope na imelisia ihe dị na ya, iwetakwa ya, tinye ya na mailbox na be fada o were eri ụbọchị ụka ọzọ. Ndị dịkwana nkwadobe ihe tata, a ga-akwadobe ya ozugbo. Second collection na-aga taa. Maka nke anụwa na-aga ka anyị kụpụrụ na ndị kwaya aka a na ha agbalị. Ọ dị ihe etu a tata, onye maka oya adịzi ụbọchị ụka ọzọ Mother's Day. Na-adịsi ike tupu anyị ebido ụka tata, ọnụ ya afụ na ọtụtụ oche na oghe gbara ọtọ na o nwere ndị ga-ewere chọọ ịdị na nne na saịdị ha maka na onweghị nne nụ ya ncha ncha. Ọ bụrụ ọsọ na ndị mmadụ anọrọ ya tata, ọ bụkwa ị na-anya anọ m ebe a, unu ma akpa ndị a na-akpa anọ m ebe a, unu n'anya n'oche ọ nwere nke nụ ya tata. So anyị na-echekwa ụbọchị ụka ọzọ ndị akpa ahụ anọ m ebe a ama anọkwa ebe a, ma ndị nwe akpa ahụ ga-anọ n'ụlọ ụka ebe a. Ọkwa eziokwu? Ya onye bịara ya lote na akpa adịghị enwe oche, akpa ya dị n'okpuru oche. Unu kwado ọfụma ka unu na-adị, anyị ga na-ekiri unu na-asị unu anyị nụ ya. Ndị First Communion na-agakwa n'iru. Mee 19 ka a ga-enwe nnata oriri izizi ebe anụnwa. Igusa ka anyị na-ama ọgwụ ya ma etinye ma tiketi. Ọ bụrụ na ga-agbabeghị tiketi ka ije were infọmeshọn ndị a na bọọdụ dị n'ilo o wee tụọ maka osi wee lụ. Ndị nke pilgrimage infọmeshọn ya dịkwa na bọọdụ, ihe niile gbasara ya ị na-anya ịkpọọ na fon akọwalụghị ya. Ndị young adult na youth, amụrụ m unu nwee practice tata. Unu nwee practice tata young adult, unu enwere practice tata ka m si wee ghọta. Unu nwee fundraising cell ma agbasaa n'ilo youth and young adult, and unu mesịa unu nwekwara ọgbakọ unu meeting. So nne na nna ka anyị gbaa mbọ tụnyelụ ndị young youth and young adult na their fundraising event ma ọ bụrụ na agbasaa. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Ọ gbarakwa aka. Anyị n'ebe anyị, unu n'anya n'aka nne m, unu n'anya na nke aka ekpe m, maka anyị kụpụrụ unu ha aka. Kwụrụ na ọta ebe unu anọ na ifstandin. Anyị na-asị unu daalụnụ, na-asị unu nnọọ. Anytime you are around here, please come back to worship with us. You are welcome to St. Eugene Parish.
anyị were ohere a wee na-ekele mmadụ niile ọ bụrụ na agbasa ezinụlọ mba oje siri na ka anyị pụtara n'ilo na anyị akpa obere ngazi n'eze ma dịka anyị si wee malụ ụmụaka ga-ebu ụzọ ụmụaka nwee nke ha jike onwe nke fọrọnụ ma ọ bụrụ ndị okenye o nwekwanaghị ndị okenye unu ekele Chineke ka anyị were ohere anụma wee kelee ụkọchukwu anyị Jude Mobi ka anyị kọpụrụ na ya aka den nke ikpeazụ bụ ụbọchị ụka ọzọ dịka anyị si wee mụọ gbagwene ụka nne Mother's Day ndị nna papa ndị nna papa ndị nna papa etu a ha si ekwe ndị nna ọ dị nke ụnụ bịa ụlọ erijiwa afọ maka na anyị pụrụ na ume adịrọ ha ji ekwe ide ha pụrụ emụrọ daalụnụ onye nwaanyị nọnyere ụlọ Chukwu niile gọzie ụlọ nna na nwa na mmụọ nsọ Yuabano bisabusigo Hymn number 1, 2, 3. 1, 2, 3.